Ọsị m nne Emeli egbugonu nwaanyị a. Ọsị m nne na o mesịrị few months adịa nwaanyị afọ buru ime mkpuke. Ọsị m ọkwana ya, this girl wee tụrụ ime mkpuke, onye na papi ya wee ka ya afịọcha, o wee gbapụ n'ụlọ. Ya wee na-agwa papi ya sị jee chọọ nwa a, ọsị na ya ma nchọ na ọ kpataghị ime mkpuke. Ya gwesị ya no your fault, maka na ya na-abụ nọgidere na ọ tụrụ ime mkpuke na ihe ọdụ wee nataba be gị bụ 16 years. Wee natanya sị gị baali ya mba ka igwe ya ka ọ bịa apologize ya ịjụ na the next thing bụ na gịnị mere na ọ dị ime mkpuke. Ya wee jụ na ya ma nchọ nwa ahụ, papi ya jụ na ya ma nchọ ya. Ndị mmadụ wee bido wee gwabi okwu, gwakọtazie anya okwu ịmagonu nọ nne ka ya bụ. Ya wee bido wee chọba nwa, wee chọgide ya, wee chọta ya, wee kpọnata ya. O wee bịakwa soli ebulube nwanne ya nwoke wee bube afọ ime, ya ebido neta ekwe nwa again. Ọsị m nne na ọ bụrụ dị nke ahụ bụ detere na nwa ya nwoke akpatabago ego kịta, ma mma ihe o mere na o jere gbaalụ nne ya ana, wee bido lụbalụ nne ya ụlọ. Ọsị bụ na ebia bi kịta bụ na nke nwanne ya nwoke, na ebia bi enwere toilet, na ebia bi enwere sọla, na mmiri na-ezo oyi a na-atụ ya ma ya tụgbuo. Ọsị m nne na ọ bụrụkwa nke afọ bụ isi o, na nke afọ adị ewodi ewo, n'ife o jiri ewu ewo bụ maka na gịnị mere na ọ dị ọkpala ka ọ bụ na o kwesịrị ịlụlụ nne ya ụlọ. Ịghọtago, maka na achọ nne ya afọgo na ọnyanwa ga-enwekwa ụlọ afọ. Na bụrụ ya bụ ihe na-ewu ewu. Sị m ma mala na nwa ya nwoke jee mepelu stepmother ya afịa, mepelu ya POS o, ọkwa POS ka a na-akpọ ya POS, yes. O wee na-eme o nwa ya nwoke, mana nya bụ mama ya na o nwere ife o melie. Nya wee kpọọ nya wee bebeli akwa wee sị ya nwa m afụfụ niile nta n'isi gị. Ọ sị ya ọnụ ụlọ ya na-alụlụ papi ya adọrọ mma, ọ nọfụrụ na fe nwere ụlọ, ọ chọzi ka fabulu n'ezi nke nwa na ọ bụrụ ezigbo mmadụ ikwu ya. Ọsị m nne na ha kwugidere nya anya mmiri dọbasị anya ka ya bebezi akwa ka ụmụaka, nya wee drop off phone. Ọsị bụ ka a na-akọrọ anyị ife a na ma mana nke nwaanyị nọgidere die, ya wee netegide nwa, o wee mụọ nwa. After 2 months ọ mụrụ nwa bukola akpa ya ka a bịakwa hapụli obele nwa agbafuo. Na ya na obele nwa afọ nọ kịta na ọ dị 2 years plus. Na Jenụwarị ka ọ ga-eme 3 years. Ọsị m na o nwere ife ya na alụma, mana ya nọ kịta na-azụ nwa. Ya wee na-akpọ mami anya nwere aka nne ikpe ọnya cha, anya nwere aka ekpe kpe ọnya cha, anya kpọ ọnya n'etiti cha. Ọsị m nne na ụbọchị ka ndị mmadụ gwara ya na ọ nọ Ghana, n'ife ọ na-eme bụ ya weta nọmba akpọ ya ugboro na akpọ blọk na shishi tọlọ sinsi afọ o ji wee hapụrụ ya nwa na onye nụrụ ya. Na nwa ya nwoke wee na-emelụ stepmother omelugbogo omelugbede. Ọsị m na before ya wee sị this man bịa were ego na o nwere etu esiri wee hie ka fana bụ kpezie ka a natakwa bie ọjọọ. Na o nwere na ya try ka this marriage work. N'ife na-ewutezi kịta na o nwere ozokwu nke ya ji aka na ya zụsiala ụmụazụ ọgbagha enyi aka na ụmụaka na-atọ na nke ọdụdụ kịta na ya mara ebe ọ nọ, na ọ nara ekwe ka nke afụlu nso, na nke afụ bụ nke jụbụ na ọma nso ha na mana ụmụaka a narụle ya. Ya wee jewe jụba ese wee sị na ọdie ghala ụmụaka iru ka fa ghara efe. Ọsị m nne afụfụ niile ya talụ n'isi ụmụaka, nwoke a wee were ọgwụ wee mefelie ụmụ ya iru. Kịta ụmụaka chọrọzi ịfịa bikos na mgbe afọ ha nakwuchelu nna ha, o mesịrị onwe mmontu ha fịa n'ụzọ ma ha ekenenie. Ụmụaka ya zụrụ for 12 years fịa n'ụzọ mie ma fe ekenenie ma fe eghenie ọnụ. N'ihe na-eme na anọgide ọgwụ apụọ ha n'anya, anọgide ọgwụ afọ ejidekwa ha. Na dị ọkpara ya ghelie kịta ọnụ gwabịa sị ya na nwanne ya nwaanyị nwere nọmba wee nye nọmba ọ na-eyuzu na Ghana bụ na ọgwụ folie n'anya ahụ. O wee sị ya na nwanne ya nwaanyị nwere nọmba n'eli na asa na ya mara nke a ga-enye na kịta na ọgwụ ejidekwa gị maka ọgwụ jidere fa onye ọbụla ị na-akpọ na ọma ntụchale gị ọnụ. Ọsị m nne ọkwa ịfụlụ n'ụwa na ọ bụrụ na ya maala hapụkwa olu dị ụmụaka ka ọzọ, na ọ bụrụ na ya maalụ n'ụdị ọzọ ka di na-abịalịa, na ọ bụrụ na ya maalụ gwechighelu di ego, ọ bụrụgodị na egwechighelu di ego ya tụọ ime mụọ nwa be nna ya. Ọsị m na ya sị na ya chọrọ ịlụ di
ka amalụ ma marriage ọ ga-awọk. Ọ ga-abụ di echigata azụ ka ọ ghara ifu excuse o ji wee sị na ya ma nnọzi ya, maka na ndị Enugu steeti na-enwe adị amụ nwa mmadụ n'ọnya kpatara ihe a niile. Ịmara ife na-aza ajụ ala anya na ya jụsi alụ n'ala anya na-eche ka amalụ ma ọ ga-awọk, maka na ọ bụ na ya muvu wege on n'ihe a niile aka emeghị.